oge ọ na-esi ike ka ọ na-ebi. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ọ bụrụ na iso na ndị na-ajụ ụdị ajụjụ a, kedu ihe kpatara unu na ihe ọma anaghị eme na ndụ m maọbụ na ndụ ezinụlọ m? Oge ọbụla ihe ọma ga-eme akọrị ya kọkịrịkọ, ikekwe ịnọ mba obodo oyibo, si ihe a na-akpọ gị na fonu bụ na a ga-eme akwamozu onye dị otu a, onye dị otu a. Nya bụ ihe ọma ị na-adị anụwa n'akara ekwentị gị, maọbụ na ịnọ na be anyị nwa, o nwerebeghị mbọsị ihe ọma mere na ngwuru gị nwa nwanne m. Mana ọ na-adị mma n'ahụ ọbụla ka nwoke gbaa ana, ka nwoke ruo ụlọ, ka nwoke goo moto, ka nwoke nụọ nwaanyị, ka nwoke kwụnye ọtụtụ ndị mmadụ n'ọkụ. Kedu ihe kpatara na nke gị nwa maọbụ ngwuru gị na nke ha na-apụ iche? Nwanne m, o nwere ihe kpatara ede ji wee bee nwee na ihe ị ga-emere m ọkwadis 2025. Akụkọ ọgbụgbụ ama ga-eju n'ezinụlọ unu. Ikekwe ịbụ nwoke ahụ a na-agbanite, onweghị onye ị ga-asị na onye nwa ka gị na ya bi. Ịbụ nwaanyị, ịdị mma ịyụ ọyị, mana ịdịghị mma ịnụ anụ, maka na nwata gafee onye mụrụ ọzaba onye ga-anụ. Nwanne m, anaghị ebu a na-ebu, anaghị ebu a na-ebu. Jee weta m aja ala obodo ibi maọbụ aja ala be nna gị nwa, wetara m sea salt maọbụ nnu ọbụla, wetara m ose ọla. Ọ bụrụ na ị wetara these items, ihe ị ga-emerụ nye na nderi abalị, maka na aja nderi siri ike. Kedu ihe kpatara na ọ bụrụ na a na-ajụ aja tara akpụ na ọ na-abụkarị na nderi abalị? Ijikwa onwe gị, kedu ihe kpatara na ndị otu na-eme gịnị, na-ekwu okwu siri ike na ọ na-abụkarị na nderi abalị? Maka na ọ bụ na nderi abalị ka eji akpọlitesi ọtụtụ mmụọ. Nderi abalị ka eji eme ihe siri ike. Nwanne m, olwe nderi abalị, jee chitara m aja ala obodo ohi ịnọ, wetara m gịnị, wetara m nnu, either sea salt maọbụ nnu iji eri nri, wetara m ose ọra. Kwubiere m okwu, jide ha na-abọ, kwubiere m okwu n'ihe niile. Buo okwu, buo kedu ihe ọma agaghị esi wee na-abịa na ndụ m. Ọ bụrụ na m na-arụ ka enyi, ana m eri ka arụ nke ma pụrụ iche. Ọ bụrụ na ị kwuchara m okwu, ime gịnị, iwunyere m aja na nnu a 4 times with ose ọla. Iwunyere ya 4 times, ime gịnị, ị garụ m n'iro ebe mmadụ na-aga. Ọ bụrụ na ị ga-aganwu n'iro gbara mkpe na anọ, good and fine. Ọ bụrụ na ime mme nwunye n'abalị ahụ, biko ijebe ọrụ maọbụ ijebe ahịa, gwara ya n'ezi mmadụ na-aga. Ka m gwa gị, this year bụ 2025, ị ga-enwerịrị akụkọ ọgbụgbụ ama n'ezinụlọ gị. Ihe ọma ga-emere gị. Ebe ahụ ibe gị na-abụ ha agafere, nwanne m, iru ebe ahụ ị ga-agafere. Nke gị ama mpi iche. Ịnọ mba obodo oyibo, ịnọ ego obodo oyibo more than 30 years, 20 years, o nwebeghị ofu ihe iji nwere aka ime nwere achievement na Naijiria anyị. Nwanne, ka m gwa gị, megolu m ihe ndị a m gwara gị, bịa na my DN ka ime gịnị, ka ị gwa m ihe ifu. Kedu ihe ọma ị ga-emere m? Ihe ọma ị ga-emere m, biko tụsawa ihe ozi a, save this video, maka ya bụ ihe ga-enyere gị aka n'ọdịnihu. Ajụrụ onye na-ekwunu bụ Maazi-UC. Cheta na ndị Igbo si na ọba n'isi ọ ga-abakwara akụga, mana ụmụnna nwezukwa akụ, iro na asị ga-ana. Igbo bụ Igbo, ndewo.